ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo abịakwa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo and ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ afọ, asị m na afọ ya fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ama anyị na jiji ya ama anyị. Asị m na ọkwụrụ ilo wee na-eche anyị na ukwu ya ejie. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Onye fly lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya mee anyị. Asị m ọzọ anwụzi na manya na onwe nwụọ. Osisi fere anyị na-atụ ufere, asị m ufere amapụtara ya ọnụ ya bụọ ya n'ukwu. Asị m na anyị ga-ejere obodo, anyị ga-anakwaziri obodo, na anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ebute mma. Asị m na anyị ga-adị ka ya echi maka na echi adịghị agwụ agwụ. Ekwukwazịrị m sio na anyị ga-adị ka abụọ na-anọ n'ọnụ ihe ọ ga-eri achọrọ ya bịa. Asị m na anyị ga-adị ka agụ nkwọ na-abụ ọta ga-eti obute, ọ ga-ebuterịrị something. Asị m ga anyị ga-adị ka ya ichokwu na-anọ n'ụlọ ugboro ya na-azụ n'afịa. Anyị ga-azụ ka afịa ya ma na ka afịa. Asị m na ife na-afịa ife ahụ na ntị ka anyị anya na onye eme anyị n'ihu. Asị m onye si na-akwụ ya macha na mpama ya bara nke ya. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ n'ogu nwere mkpochi. Asị na anyị ga-adị ndụ ka nka chaa isi awọ maka na ndụ bụ isi akụ. Ise aka m bụkwa onye nke gị. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ kedu ihe niile ị kwesịrị ịma gbasara ịkpọtụ chi gị maọbụ ịkpọtụ chi gị n'obesi. Ọ bụ ihe ziri ezi na ịkpọtụrụ chi gị n'obesi debe ya n'ụlọ na vileji gị mana ịpụrụ ọrụ oyibo n'ebe dị anya, maọbụ na ịkpọtụrụ chi gị n'obesi debe ya na be dibịa, maọbụ debe ya n'ebe ọzọ kere uru ọbara ụlọ ihe ziri ezi. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. As you are joining us, share the link, invite your friends and well wishers to join us live. Kano from the horse's mouth. Maka na ekwurekwu mere ọnụ mana ekwu na anụ mere nwata. Tata, the bandage must fall. Anyị bịagoro oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu aba. Ọnya ka anyị ji wee bịa n'ụbọchị taa. Nke ọzọ ị kwesịrị ịma n'isiokwu anyị bụ n'ụbọchị taa ọgwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ga-ebitere Ọgọst 6th. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme bụ isend ya 3 prayer request gị. Then you make donation token to our account. Ndị na-esogbu anyị na ya bụ aja amadogo ya bụ account number. Mana ebe ụlọ iwu onye ọfụ chaachị m na WhatsApp 08057837672 ka nye gị account number ị ga-esend ya bụ token ka ị wee sonye na aja anyị ga-achụ 14 days. Ọ na-ebido na 6th wee kwụsị na 19th. Aja anyị ga na-achụ every day kwa ụbọchị na temple. On the 19th day ga-eme 14th day anyị chịkọtazie ya gbuo eburu wee mechara aka. Aja mbunye elu na aja ihe anyị na-achụ n'isi mụ onwe m ya na n'isi friends and well wishers, my friends and children all over the world. So if you don't like what is happening to you right now, as in your account balance is not something to write home about, then ị kwesịrị isonye na aja dị etu a. Agbaji na nkịtị when things are not moving for you. Maka na ndị Igbo na-atụ ilu si na ọgbara nkịtị kwere ekwe ya gazie. Isiokwu anyị n'ụbọchị taa ekwuona m ihe bụ isiokwu anyị, mana bifo anyị gaa n'iru, echefu na ọnwa ajụjụ ọbụla na nke a na live call na live Facebook live. We are streaming live on my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. I will not be able to answer questions ị ga na-ajụ m now.
mana inwe kwesịrị ọbụla ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a nkụziri ma ọ bụ ihe nkụzigoro gboo ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo send them message na WhatsApp 0805 7837672. mana bifo anyị gaa n'iru ka anyị maa okwu n'ala wee were egwu anyị ji abata n'oge awa nke eziokwu. Agwa ngị na egwu anyị solely own all the rights by Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na temple, onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Egwu ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo. Onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya, ọ bụrụ na ọ naruo n'ebe akwa na-asị Chukwu okike kere ihe nke m duwerizi iche na ndị ọzọ ewerechago onwe ha n'ebe arịrị, ịgwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee zute onye na-edu ana mgbe mba wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya. A ga na-abịa na-apịawa gị azụ, ihe eji apịawa gị azụ bụ ka ije n'ihu ọrụ gị ka ị wee kwubiere ndị na-edu a n'ebe akwa na-akụ ụta okwu ka e wee ọnya bụ ihe ị kwesịrị ime. Ịnọ n'ihu ọrụ gị ike gwa na ntị ihe ndị mmadụ ga-ekwu, ike na ntị ihe ndị mmadụ ga-ekwu, gaa n'ihu ọrụ gị maka na ọ n'ihu ọrụ gị ga-anọ wee n'ude. Ị gaa n'ihu ọrụ gị ka o wee gaziere gị. Ka anyị dọbiri ebe a egwu anyị ji abata n'oge awa nke eziokwu na Ugochi tubelu na temple. N'ụbọchị taata agwago m gị ihe anyị ji bịa n'isiokwu anyị. Isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ịkpọtụ chi gị n'obeshi. Ọ bụ ihe kwesịrị na ị ga-akpọtụ chi gị n'obeshi debe ya na be mmadụ? Ọ bụ ihe daiz na idebere na be mmadụ nọrọ mba dị anya ma ọ bụ mba ofesi? Ọ bụrụ na ị nọ na mba ofesi ebe dị anya, kedu ihe ị kwesịrị ị na-eme etu ị kwesịrị isi wee na-efidi chi gị? Maka na ihe na-esi na nke onye akarịa. Ndị Igbo na-atụ n'ilu sị na onye bụrụ chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Kedu ihe bụ ịkpọtụ chi n'obeshi? Nke mbugoro bụ na agwara m ụnụ ihe na-eme n'ọdịnala Igbo bụ ụzọ okpukperechi nke ndị nna nna anyị ha, nke ndị ụka anyarị ndị butere bịara ala Igbo jezi wee ṅomie ọtụtụ ihe n'ihe anyị na-eme. Ọtụtụ ndị mmadụ wee ike sị gị mmadụ ịkpọtụ chi mmụọ n'obeshi ọ na ọ bụrụ imere alụsị wee mụọ amụ wee sị nke bụ eziokwu, ma ụfọdụ asị ọ dị possible na mmadụ nwere ike ịkpọtụ mmụọ n'obeshi. Nwa gee ntị nke ọma. Ndị maara nkụzi mmadụ na-eji ihe mmadụ ma wee mara ya atụ.
ịkpọtụchi n'obesi ka a kpọrọ installation of your guardian angel. Mana ihe a nwere ihe ịma ihe gbasara ndị ụka ọbịa marụghị atụ ebe ị kwenyelụ na ụkọchukwu ndị ụka ọbịa ga-ewere achịcha na-ekoghị eko, that is achịcha produced by ndị Reverend Sisters na convent, wee were kwuo okwu odido dị asọ, kwuchie okwu o kwuru, kwuchie okwu wee kwuo na ya agbọtụgo chi nke ndị ụka ọbịa Jizọs n'ime ya bụ achịcha nwa by the mere spoken words o kwuru. Okwuchie okwu a o sekpuoro ya kwuo na Jizọs ya na chi ya agbaratago na ya bụ the host ahụ ochi. O mechaa ya o were ejebe tinye na mostras jee n'ebe a na-akpọ chapel, o debe ya ebe anwa. Ihe o mere ihe a bụ based on okwukwe ya. Abịara m ka m kọta mgbe okwukwe mana ana m achọ ịkọwara gị ka isi na nghọta nke ihe ịma wee ghọta ihe m chọrọ ịkọwara gị. Mgbe ahụ ọ kpọtụchara ihe a o dee na mostras debie, tinye na mostras jee na chapel debie. Odo okwukwe ya bụ na ọgbọtụgo Chukwu Jizọs ndị ụka ọbịa n'ime ya bụ mostras wee debe ya na chapel. Ndị mmadụ ejezi ebe ahụ na-akọsarụ chi ha mkpa. The intention bụ na agbọtụgo Chukwu ka ọ nọrọ n'etiti ha, ka ọ nọrụzie ha nso. Mana mgbe ị bụ onye ụka ọbịa ma ọ gịwawa onye ụka ọbịa na-anụ olu m, ikwenyere na nke a kwere omume ọkwa eziokwu, ikwenyere na mmadụ nkịtị nwere ike ịkpọtụ Chukwu wee kpọnye ya na ya bụ host anwa, ọ bụrụzie asị ọkpọ ya blessed sacrament ma ọ na ọjide akpọtụgo Jizọs, ọ dịzie na tabernacle ma ọ bụ dị na mostras dị na chapel. Now ebe ọ bụ na ikwenyere na mmadụ nwere ike ịkpọtụ Chukwu nke pụrụ ime ihe niile as they claim, yes, because ha gwara na Jizọs bụ Chukwu ọkwa eziokwu. Now the mindset ha ji wee medatịna bụ ihe ha mụtara n'ọdịnala na nghọta ha bụ ka ha kpọtuo Chukwu ka ọ nọrọ n'etiti ndị ya. Ịghọtara ya? Ebe ị ghọtara nke a, ihe ọ pụtara bụ na ha nwakwenyelụ na ọ dị possible by mere spoken words. Chukwu ka ha na-ekwu maka, ha na-ekwu maka ọdịnarị anjelu nke Chukwu ma ọ bụ ọmụọma onye nche nke mmadụ. Ha na-ekwu na Chukwu divinity gbadatara ka ha kpọtụrụ. Nkụzi nke ahụ maka nkụzi dịrị onwe ụbọchị iche. Mana ihe na-achịkọwalụ gị bụ ha meghe omechaa ya osegbuo ana, ndị mmadụ eji na-esegbu ana ebe a na-akọsa mkpa ha. Na ihe yi amụtazie n'ọdịnala bụ na-etu anwa esi wee kpọtuo chi nke ndị ụka ọbịa, ha kwenye na ọ nọ na oriri nsọ. Etu a ka ihe esi wee malụ na ọ dị very possible, na ọ dị very possible mgbe onye nwere ike imienụ ma ọ bụ onye a nyere ntụziaka, onye ekụziri etu a ga-esi mie ịkpọtụ chi onye ụwa ya n'obesi. Ọ dị very possible. Ihe onye a ga-eme bụ iweta ihe ndị eji emie, weta anya bụ okpesi. Onye akụzigo ka esi eme ya bụ ọ ya ejigoro oge osi were ihe eji ajụcha ụchụ na ọrụ akwụ, maka na ịmarọ ndị metụrụ nya bụ okpesi aka, ịmarọ onye kavụrụ ya, because it's a wooden carved image. Now a ga-eji ihe eji ajụcha ụchụ wee jụchaa ya ka ọ ga-abụ onwe ụchụ ma ọ bụ ọrụ akwụ ọbụla si n'aka onye aka fere aka dị na ya ka ọ pụọ. Ọ dị is an act of sanctification, or act of ido ya asọ ka ofu. Then emesizie ya by the power of the spoken words. Onye ga-ekwu ya o weta ma ọjị ma nzu ma edo ma nkwụ ọkụ etc na ihe ndị ọzọ niile nidiri maka iji wee mee nke a. O wee kwubi okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, wee yọchie onye ụwa ya na taa na ya chọrọ ka e kpọtuo ya n'obesi a. Okpesi a bụ is a symbol. Okpesi a nwa bụ ihe ọ ga na-enegara anya na-represent chi onye ụwa ya, like anchoring the power of his chi onye ụwa n'ime that okpesi as a symbol. Etu ahụ ndị ụka ọbịa si wee nwee ma statues ma images and everything. Now mgbe ha nọ na before that okpesi ọ agbụrụ ya na statue, agbụrụ ya akpụ na ọhịa ọbụla,
that obesi anwa ma ọ bụ statue anwa na-represent the person ebu n'obi. Like mgbe ndị ụka ọbịa debere statue of whoever, whether ma ọ bụ nke onye ọbụla ha kpọrọ afa, ma ọ bụ nke nne ha dị asọ, ma ọ bụ nke onye ọbụla senti ọbụla, ihe a bịara ya bụ na ha na imeji a na-erotara ha onye anwa akpọ eji maka ya wee kpụnyanwụ imeji. Ghọtara ya? So mgbe ọgwụgwọrụ na o nwere for anything, i were imeji a je tụfuo, i tụfuru the person because onye o represent bụ mmụọ. Ịghọtara ya? Onye o tụfuru, onye o maka ndị na-eje asị na ha jere ibupụ mmụọ, iwepụgoro the artifact ma ọ na iwepụ the image, mmụọ ka na ebe ọ nọ. Ịghọtara ya? Kama ihe eji eme ya bụ ka e nwee ebe out of concentration, ebe ị na-enegara anya as an image, as an altar, ka ọ ya bụ ịnọrọ before ya the image or the statue, ka i wee chịkọọ mmụọ ọnụ, nwee ebe ị na-look in direction, ka obi ghara ịda agbasasị. Ihe something ị na-edogara anya. So ihe a bụ ihe ndị ụka ọbịa, ndị anyị nwa ndị ọdịnala na-emebu mgbe gburugburu before ndị ụka ọbịa abịa. So ha abịakwalụ continue from what they learn from us. Then I'm not talking about ha esijikwa chi ha n'azụ si na nke anyị nwa bụ ife alụsị, mana nke ha nwa abụrụ ife alụsị. So nke ahụ abụ nkụzi dịrị onwe ya iche. Mana ihe na-achịkọwalụ gị bụ is like a monument, ihe ncheta ọ ihe ọ bụ. Na mgbe ahụ ị kpọtụrụ chi onye ụwa gị n'obesi, ihe mere obodo ị chọrọ ka ị ankọọ ya n'obesi a, so that through that obesi ahụ i wee able to communicate with ya chi as ihe ị na-afụ anya. Because mind mmadụ na-control mind mmadụ by ihe ị na-afụ anya. Now ọ bụrụ na ị kpọtụrụ chi onye ụwa gị n'obesi, bear it in mind na what you are trying to do is to anchor ya chi onye ụwa n'obesi, ka o wee nọrọ nso mgbe dum, ka i wee na-afụ ya na communicate to nyanwa n'ọnọdụ ka ebe akpọtụrụ chi ndị ụka ọbịa na chapel. Now ebe ọ bụ na ị draw gị closer to any symbol or any image ị chọrọ iji mee as a remembrance, as an image. Now ịkpọtuo ya ebe anwa, ihe ọ pụtara bụ n'ụtụtụ ọbụla onye chọrọ ime etu esi eme ya, ịpụta n'ụtụtụ ije mmụọ ya tụọrọ ya nzu, kene chi onye ụwa m na chi efuna n'ọgwụ agụghị ụzọ agụghị ọnụ. Echefuna na chi onye ụwa gị mgbe ị na-akpọtụ chi onye ụwa gị ka ị na-akpọtụ ikenga. Ikenga bụ the spiritual force na anya na chi gị wee. Mgbe a ka ị na-akpọtụ mmiri maọbụ arụsị maọbụ mmụọ ọbụla so chi gị. Ịma na o nwere ọtụtụ ndị mmadụ mmụọ mmiri maọbụ arụsị so chi onye ụwa ya. A na-echefuna na mgbe ọbụla ị na-echukwa chi onye ụwa gị na ikenga chi gị so chi gị, n'ụbọchị a ka ị na-echukwakwu ma mmụọ niile sonyenu maọbụ mmiri maọbụ arụsị, ịkpọkọta ha ọnụ ka ọ ghara inwe onye si na-akpọrọ ya. So you feed them together because they are the entire workforce that work with their chi. That is one thing you know. Nke bụ abụ ọ dịrọ necessary na ịkpọtụrụ chi onye ụwa gị n'obesi je dobe ya na be mmadụ, because what they are trying to do is to call down and restore ya chi onye ụwa, confine ya chi onye ụwa, nwee ebe ị nọ were na-ekenye na-apụ libation. Mana kere uru ọ balụ na ịkpọtụrụ chi onye ụwa gị n'obesi jedebe ya na be mmadụ. Now what is the essence? Ọ bụrụ na ị nọ ebe dị anya ma ọ bụ na ị nwere the conducive atmosphere ebe ị ga-akpọtụ chi onye ụwa gị n'obesi, nwee ike na-atụrụ ya nzu, na-atụrụ ya edo, na-atụrụ ya nkwụ ọkụ, na-awapụrụ ya ọjị. Ọ bụrụ na ị nwere ụdị ebe dị etu a dị conducive n'ebe ibi, ma ọ bụ na ị bụrụ ọrụ oyibo and ebe ibi ị na rented apartment and ọ dịrọ conducive, gị nwa inwe a special place idebere chi onye ụwa gị ị na-anọ wee na show epe homage
then a man or draw necessary. Neighbor to the nobody. It doesn't make any sense for going to chicken nobody. The other way na be Bibia about the bone. It's not the right decision. Because we able to the nobody are trying to confine your chi. Ubi a komoku, Yakaba Okuchi. Conway, but was able to the nobody. Now, more will you go to where you here. Your ya because you are not yogi. Then what is the essence of going to your nobody while you are traveling out? While you are in Obodo Dianya? What is the essence? Upon the right decision. Upon the right decision. Upon the right decision. Ihe kwesịrị ime ọ bụrụ na n'ebe ị nọ na chi onye ụwa gị na ebe ị nọ na ị nwere ike ịkpọtụbie n'obesi debe ọ ka mma na ị na-akpọtụchi onye ụwa gị n'anyanwụ ebe ị nọrọ nso kpọtụ ochi n'ọjụ onye ụwa n'anyanwụ echukwara uche onye ụwa gị echukwachara uche onye ụwa gị n'anyanwụ hapụ ya chịkwacha ya agbọ were ọkụkọ na-eto esi eme ya ịchọkwara ka mmadụ mere nke mmadụ ya emere gị ya o were ọkụkọ chee ihu n'anyanwụ kpọtụ oche onye ụwa gị mmadụ nwere ike imere gị nwere ike imeri onwe gị mana ihe dị mkpa wụ face the east ebe ọ bụla locate the way the east ọ bụrụ na ị nọ ebe ọ bụla obodo ọ bụla ị nọ chọọ imeri n'onwe gị ga-eme ya ife esi the east iwere ọkụkọ wepụta ọchị wepụta ihe ndị ọbụla eji eme kpọchie onye ụwa si ya ebe ọbụla ọ nọ n'ịnọ n'ihu anyanwụ wee na-akpụ ya ebe ọbụla ọ nọ ya bịa n'ụbọchị tata na gịwa bụ onye ọ nọ n'ụwa na-achụrụ ya aja ịchụọrọ ya aja igbo onye bụ anụ mesara aka echefuna onye ya akụziri ya ọfụma the part ị ga-eweta wetinyakwa ya back ta ebe anwa ịnọ wee chụọ kpọchie ya. Yes, don't patch I with an or those other creatures, other elements, all the animistics, they will still come back and feast on those particular things, and maybe including Chi and the rest of them. You can need to make it where many abo aja. Makano ihaja. So they will come and feast, and so was when one. Tinyekwa aka na prayer of intercession. Mgbe ahụ ị mesịrị ya inyecha ha that part ị ga-ewetakwa back to ebe ahụ kpọtụrụ chi gị anwa. Then the other remaining part you share it with you and your friends. Ọ bụrụ saraka inwe mmanya iweta na aṅụ. Because you need to put the secret behind it bụ na in ịchụ aja chi onye ụwa gị. You are celebrating chi onye ụwa gị on that fateful day with other creatures, including humans and animals. Before na mgbe chụchara aja enwere some part ị ga-eweta some part anwa na ji anwa ihe ndị anwa niile iwetalụ na ebe anwa ị nọ wee kpọtụchi onye ụwa gị there will be feast within the corridors of power of the elements. All the animals, you can call them animals and everything. Then and other elements, they will come and feast with all the particles left over. Then for the other flesh, you and your friend can enjoy and marry. So ihe ọpụta bụ na ụmụ mmụọ ga na-asị na ihe a taata onye na-etu ọchịtara chi onye ụwa ya wee chụọ aja biko ya gaziere ya ihe ahụ ihe ụmụ mmụọ other element ndị so ya ga-enwe na-ekwu ndị mmadụ friends gị ndị sokwa wee rie ha dịcha asị emegide ya gazie ọdara ọnya ka ekpe ọrụ ji adị ile ka ofu nke abụọ bụ it doesn't make sense na Ugochi tụwara na temple onwere onye anyị na-adọbalụ ime echiche onye ụwa ya na temple. We don't do it because ọ dịrọ necessary. Ọ bụrụ na ị nwere conducive environment akpọtụrụ uche onye ụwa gị iburu eme gịnị na-abịa gị jedọba ịghọtara ya ma ọ bụrụ na ị nwere conducive environment ebe ị ga-edebe ya na-atụ nzu na-atụ eto is okay. Mana ọ bụrụ na ọ ka mkpọtụrụ uche onye ụwa gị
Kedo in a temple or not necessary. Because what is the point of confining and installing your children in, let's say, in a temple or rift while in on Lagos or in Abuja? It's not necessary. It's better for you to about 2 years you feed there so that your children is see in the air. Let I go see in the air, hovering. You did not confine it to one place. So it's better that way because everyone you know. So you want to go only area more go my area. I'm going to go one work name the bed. So no need of confining to one place. The essence of confining in one place, install it in obesi. Bukonwoku. Abugoro ndị ụka na-eme ka mmakwara ndị ụka nwere ike kacha ụka kpọtuo chi ha yọọ chi ha ayịyọ na aja masị akacha amasị onye ọbụla ana ọkwa eziokwu chi ha nọ n'iko na nghọta ya. So mana ọ gwara mgbe ụfọdụ ọ na-adị etu a ha kpọtụkwazie chi ha nwa na place where they are expected to go as chapel. So ọ bụrụ na ị nọ na ị nọghị ebe ị ga-enwe access to that ya chi akpọ mere store n'obesi, there is no need of ịkpọtụ ya n'obesi. It's better na ị na-agbụ ya n'ikuku, feed ya n'ikuku. It's better so that ebe ọ bụla ị nọkwa ị will still call ya chi. Mana ị confine ya na one place na obesi, then ị nọkwa ebe ị nọ na-agbụ ya n'ikuku, it doesn't make sense. So the best thing to do for you is ọ bụrụ na ị nwere conducive environment ebe ị ga-adọba chi gị within your domain ebe ọ ga-awepụta ụtụ gị tụọ ya nzu, no need is ụbọchị anyị dọba na be dibịa. Ịghọtara ya? No need, ọ dịrọ necessary. Mana ọ bụrụ na ị nwere conducive a place better, especially ọ bụrụ na ị bụ onye ọlụ, kedu ka ị ga-esi na-alụ ọlụ mana ị kpọtụrụ chi gị n'obesi? Ọ dị possible? Maka na chi ga-ebuterịrị ụzọ. Ọ bụrụ na ị bụ onye ọrụ, the best thing ị ga-ebu ụzọ mekọrọ ịkpọtụrụ chi gị n'obesi n'ebe ọ bụla iji mere ụlọ ọrụ. Onye apụta na ụtụ ọbụla ije godoro chi gị, enwezi ezumezu ndị ọzọ ị nwere ebudochara ha nche niile because ndị niile abụ ya ezumezu. Mana ọ bụrụ na ị bụrụ onye ọrụ, mana ọ bụrụ na ị nọ nso na be nna gị, nwere ike ịkpọtụ chi dewe n'okpesi. Ọ dị very important. Yes, chi onye ụwa m na my temple kpọtụ ụtụtụ ọbụla mgbe ebugoro ụzọ tụọ ya nzu maka na onye ahụ number 1. Tọtago tụọrụ chi onye ụwa m nzu, tụọrụ ikengi ya yara ikengi ahụ, tụọrụ mmụọ niile sienu nzu, tụchara fa ebidozie m tụwaziri ndị ọzọ. Ịghọtara ya? Maka na ọchị bụ ụzọ. Then mana ọ bụrụ na ị nọ ebe dị anya, yes, ị nwere ike ịkpọ onye ọbụla obi gị nabatara, gwa chi gị na ị nọrọ nso n'ihi na ebe dị anya, ma ya biko na ị chọrọ ka onye dị etu a na-emedoro gị ihe dị na chi gị, na-akpụ ya n'anyanwụ, na-enyere gị ya nri. And onye a na-alụkwa ya ga-ekwukwa mgbe ọ na-arụ ya, o jide ọka na aka kwuo n'ụbọchị taata ya na-akpọpụchi onye dị etu a n'anyanwụ na-enyere gị ya nri, na ọ nọrọkwa nso mana o nyere ya permission ya akwụdoro ya kpọchi onye uwe ya n'ọkwa onye dị etu a wetara ọkụkọ a si ka egbuoru gị ka emesara aka ibido ka ije ebe ya gozie n'ebe ahụ ọ nọ. Na ọ bụrụ na ọ batakwa bọọwụ na o si ebe ọ dị anya ọ nọ ma ọ na-asọrị kọntrị bata na ọ ya abịakwa mekwu ya n'onwe ya. Mana ihe dị mkpa bụ ncheta. Ụfọdụ ndị mmadụ nwere ike ime argument na mmadụ a na-efiduchi onye ụwa mmadụ, ọ bụrụ eziokwu. Ịghọtara ya? Ọ bụrụ eziokwu. Mmadụ nwere ike example wee jụọ ha ajụ sị gị na ihe na-eme n'ụwa na-eme na mmụọ, wee jụọ ha ajụ na ị na-achọ ịkụwarụ na ọ bụrụ n'obodo oyibo na ị nwere ike isend ego to your parents or your relative. Ọ bụrụ na ị n'obodo oyibo, let's say nọ Germany, i wee send ego tụrụ aka mmadụ wee wetara oruo nne gị aka, nne gị asị onye a wetara ya asị
mma Chibuike na onye nwa Emmanuel na ọgwara ya bịara na Chibuike nwa gị nyere ya ego a si ya wetara gị nwaanyị anara ego gbawa egwu ọsị nwa m ahụ ọ dịkwa Chibuike nwa m ọ ya adịrị gị mma onye ghara ihe eje na-abata ihe ọma ịchọjọ n'obodo ya nọ ihe enweta ya nne a ga-enwe aṅụrị kpee ekpere and ekpere ahụ okpere odikwa ile ịghọtara ya ihe dị mkpa bụ ịkwụna ka ndị mmadụ sị gị na ọ bụrụ na ijiri aka onye chi gị nri na ọma wọk ihe niile abụ ndị chọrọ ịghọrị gị aghọrị and m emeri ya for people and their testimonies na-agwa gị now ọ bụrụ na onye anwa inyelu nke nwere eziokwu na onye ta onye anwa inyelu bụrụ onye aka ọjọọ dị ọcha n'obi onye anwa nyere gị ya n'iwu na example wee jụọ sị gị ọ bụrụ na mmadụ dị n'obodo oyibo wee sendị ego mebi ebe ya friend na-abata Naijiria ma ọ bụ ya friend gị na ya na ebe ahụ ma ọ bụrụ nwere friend dị trọst ụzọ Naijiria iwee sendị eri ego si ya biko ya were ego a wụdịara mmadụ na vileji o nwere mgbe mmadụ ga-asị na ya ma anabata ego a maka na ọ bụrụ Chibuike nwa nọ Germany ji aka ewetara ya o nwere mgbe ọ ya ekwu ya ndị ga-aya ekwu ya ndị ga-enye blessing nwa aṅụrị na Chibuike nwa nọ Germany lụtara ya maka ihe gịnị na ọ ma na Chibuike anọrọ nso na Chibuike nọ Germany dị afọ onwe mgbe ọbụla Chibuike nwa m iwee lụta nwa m ọ ya adịrị gị mma na obodo Germany ya nọ ihe ọma ga-emere gị nne ya agụba ọfọ ịghọtara ya ihe dị mkpa bụ aṅụrị anwa ncheta aṅụrị anwa nne gị chetalụ nwelu n'ichetara ya that what count abụghị m ụlọ ihe what count gwa m na ọtụtụ ndị mmadụ na-ewetara m ihe dị onyinye dị iche iche na tempụ ụmụ ndị ha ya wee wetara m nwa aṅụrị otu ichetara m ngọcha ọfọ kpechara onye ahụ ekpere nwe mgbe wee kwada tị na ahụ ụbọchị ọzọ nye mmadụ wee merụ ndị ọzọ ịghọtara ya mana ngọzi nyere ihe esokwa onye anwa ịghọtara ya so etu ụwa ka ọ dị na ụfọdụ ndị mmadụ nwere ike ịsị gị na ịnọrọ nso na ya anaghị anya niile obodo oyibo na mmadụ ahịa efidiri chi dị afọ kọọsụ ọrụ confusion dị afọ ịgbajie nkịtị ọ bụrụ na n'obodo oyibo 5-10 years ị nọrụzie chọrọzie ebe na Nigeria what a nonsense ya abụrụ eziokwu somebody can actually intercede in your matter. Somebody can actually were ajasi biko Chukwu okike ma ọ bụ chi onye ụwa Emmanuel biko na Emmanuel nọkwa ebe dị anya mana ọ wụtara si ka achụọrụ na aja pendịrị mgbe ọ bụla ọ batakwara na mgbe ọ bụla ọ batakwara na ọ ya bụka akwụkwọ ụnụ chụọrụ na aja ọ gaja ya aga ọ bụgoro na okwu mmụọ ka ị nọ ị nwere ike ịnọ ebe dị anya sendị ego si ji elu gị n'okwu mmụọ ikwu nne gị ma okwu mmụọ okwu nna gị sị kọwaa ha na ị nọrọ nso o nwere ihe mmụọ na-eche gị mmụọ na-eche gị obi is not cast on stone. The only one you cannot do ọsọ ya gwugo na onye a na Nigeria mana onye ahụ ewepụtara obi osiro n'obi ọ bụrụ onye ajụnyere gị nice enweghị m ike ịkpọtụ chi onye ụwa mmadụ ma ọ bụrụ na onye a na-akpọtụrụ ya enyere sọpọt ịghọtara ya nke ahụ dị iche mana ọ bụrụ na chi onye ụwa gị na n'obodo ọ na-agụghị agụụ ka ife idie chi onye ụwa gị having come into knowledge understand ịnwetago knowledge na mkpa ọ bara na ị ga-erota chi onye ụwa gị mana ị nọ ebe tere aka a ga-asịzi ka ị ga-efe na chi onye ụwa gị dịrị mgbe iji bata no matter how many years ma ọ nwee bi na onwe ka esi wee dịrị gị ebe ahụ nobody knows if nwe na ya anyị na-abata mana ụfọdụ ndị mmadụ ga-agwa na mmadụ adịghị ejere chi onye ụwa nwere ya ntị na onye abata na ọgụ aja ọ bụrụ eziokwu however ọ bụrụ na ị bịa na temple ọ bụrụ na ị bịa physically na-enu ya yes ihe m ga-eme bụ na mma ewere ọkụkọ ahụ a ga-eji anyị bụrụ oche onye ụwa gị ka ọ ya adịghị n'aka then nkwuchi okwu mma ekwu dịka onye nchụaja si coordinator ya o nwere oge ọ ga-eruo olu gị adị m agwa gị ihe ị ga na-ekwu maka na iwe n'ofisi mara ihe iyi ekwu dị na-aga ya gị agwa gị ihe ị na-ekwu ị ga na-ekwu ikwucha ihe niile ị na-ekwu achịkọtazie m ya si onye nchụaja ya nke a bụrụ ịnọ present mana ọ bụrụ na ị nọrọ present n'obodo oyibo ada enwere ike eriri gị eri mabụrụ ị nọ n'obodo oyibo a wee come across ọdịnala o wee masị gị o iwe wute gị o
So all this while need to make the wrong thing. It's easier now to show you what you are if it is wrong, thing. So you only get me show you what you are, we all get me. I put you on one. Then only yaro get mention what you want you are, bar full, see an attack. And I will show you where they rotia. And I will show you where not the rotia. I want to know you we are the rotia. The whole game ever. But I never so. Near neighbor tracker. Here we only want to go die you. Told you what none of neighbor tracker. And the neighbor no, I don't conducive. May we keep you do know him, Mapiko. Go near the two a Kezan or Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Feed the Remugi. Then on me on my own part. And I'm never know what you know. Emmanuel. The mother no come back Germany. No one care. Ima we India. Mano for Musimo. No what I hear they to. See where Boruano. See Luigi. Mesaraka. Nafia. Because you go see. Tato lo target. Because lotia. But was your funny nature. You go tell your funny. Rocha it the awful. Or the dealer. You got Talia? Oh, yeah, one more. No, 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 so far, no, see ya, Medoria. When didn't be about that? You want a mad and another muddy hanya. Come on, out to him on my son more. More adro, castle story, Emelo, you, Macamada, Madame Makiwi. Camara. Oh, only you came down there. Who okay, okay, the oldest. I want to buy one ego. Okum money in them when I buy an FA by the eldest. Only catch a total. Now, what you go now, Olulu, would not total. Manon will eat. Now, who's Cherike? Now, who's Cherike? Either General Kumo, no Nuga there. More no believe when they are joker. Obodo. No can you look here? No, I would the oldest. Ever no come more de tour. Mana, Niame wiki Nuga we had in there. And then I because of Kuku no one yoka. More no because of health, Yaname weekend, even we had in there. Ebuteli of our. Meto of our Wessie, Natata, now far. Natural care hope to Niga, Kia Teka. Kia Teka. Onega ne Neriaka. Where ne one. Hop the caretaker. Caretaker won't hop talo. Ponyegana and Yamwani. Now, Fanyabo Nyang about the eldest. Ogade again, you quite young eldest. Homage. On what for the Hindi, Ogane would tell you. Or what no young or there. Abiaro. Lord, okay, I will be kicker. Ogade didn't hear account of Yeni Messi, Megan, Naga, Nayabu Kumo. Macano caretaker, not Terayabonia. Here, Hoganeme. Wada. O make those year, mana, he get you a man or Madacon and Lady Anabuna. Only I want to walk Kenya. Where goes in which that caretaker work will stop. All of when you walking near the eldest, no money. Then, for the fact that near eldest, no money. Then, Nabu walk away with her. Never know can you do here. The Agate can you blow for or for Gubenia. Kerulia by rice. Mana Oburo for Guguama. No chenkia, or was your can hear Menomona. The actual care only a walker. Boqua on ordinary, Brudibia. Borokia the care. Is accepted. As you know, Obodo for dog age, only above one on Yakolu, or 2 open.
si na ụmụnna na ya họpụtara onye na-etu a from maybe another family, mana ọ ya akwụkwọ onye ụmụnna ndị ọnụkụ ahụ ọ dịrị ya, biko ya na-enyere ya mmụọ dị etu a nri is allowed. However, ọ bụrụ na onye anwa decide kwa n'obi n'ọnwa nke ọ mụtara n'afọ ya ka ọ chọrọ ka ọ bụrụ ya caretaker, fine and good, mana te na ọnwụ ya nwoke a ga-abụ the limited. Mgbe ọbụla nna ya anwa bụ the eldest bicharụ ndị ya kwuo ọzara pass ya on, ọrụ ya akwụsị, the next okenye we take over, unless kwa na the next okenye asịkwalụ ya nwe onye wu former caretaker to the former eldest ya gaba n'iru n'afịa. If not, services onye ahụ caretaker gwụna, then onye ọfụ a nwere ike anyị dara ya nwere onwe ji aka ya banyezie, ma ọ bụ na onye nwa ji aka ya chuzuo another caretaker nke ya. Ịghọtara ya? So ebe ọ bụ na ọ dị is obtainable na ihe mmụọ na okwu deity ma na ọ dị higher, na mmụọ onye ọzọ nwere ike inye mmụọ nri n'afa mmadụ. Kedụzi ka mmadụ ji ejisi gị na mmadụ enwere ike inyere uche onye ụwa nri ikwela? Ịmara na confusion a na-confuse ọtụ ndị mmadụ na social media dị too much because na mmadụ aka nri na aka mmadụ asị gị na mmadụ ya ọ bụ ụzọ niile n'obodo oyibo nọ Germany, iche na-etu ọ na Naijiria ihe ejegoro uwe ọkụkọ gbuo ka ọ site n'obodo oyibo. Obodo oyibo ụfọdụ abụrụ ebe ọnwụ ihe ejegoro animal jiri aka slaughter, you go to slaughter house. So anyị nwa ụfọdụ ndị mmadụ n'Afrịka amụrụ na ọdụrụ izi n'obodo oyibo ijegoro animal sị na be ga-achụ aja ịchọ ka ịda iwu gọọmenti ka ije nga. Ịghọtara ya? So somebody and mmụọ ma na ebe ị nọ n'ọdụrụ conducive, so onye ọbụla wụ onye obi onye nabatara ya nyere ya nri on ya behalf ka enye nri adọ ga-aga. So mana ihe na-eme ọtụ ndị mmadụ wụ ịnọ na social media, ụfọdụ ndị mmadụ na-akụzi so many things. Agwara m ụnụ ikpechi ebere ya ọchị gị ya nwee particular person ị na-eso, ịdazi na-esogheri, because at the end of the day you get yourself confused more. So know it today. Ọ bụrụ na ịkpọtụchi onye ụwa gị dewe na be onye dibịa where you are not attending to it or do unnecessary, instead si akpọtue n'anyanwụ so that you achieve, because the purpose of calling the onye ụwa gị down has been defeated. The purpose of calling your onye ụwa installing in one place is for you na-atụ nzu na-atụ edo na-atụrụ ya nkwụ ọkụ na-awapụrụ ya ọjiri uhie, whereby that one is no longer possible. Then the man of value si na-akpọtụrụ ya n'anyanwụ, anyanwụ chazuru ụwa niile, na-akpọtụrụ ya n'anyanwụ na-enye ya nri, chi ga na-eru anyị mgbe ọ nwụrụ ịgbọrọ ya ọ ga-asa gị. Mana ọ bụrụzie na n'inwego stable place then I want to do it fine. Ọtara ya gazie n'ọfọ. Inwe ajụjụ na nkụzi taa, send them message na WhatsApp 08057837672, ma ọ bụ na ịchọ ka anyị gbara gị afa miri emi ma ọrụ mmụọ. Iche watch video and ifuru jee na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, ma ọ jekwa na Facebook page m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Echi bụ nkwọ, ihe anyị ga-akụzi bụ ihe niile ị kwesịrị ịma, how to attract blessings from the entities of powers, the forces of nature, what you must be doing. That is the topic. Then next tomorrow bụ Thursday, ihe anyị ga-akụzi bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Jizọs ndị ụka ọbịa. That day anyị ga-awụ okwu agba, eziokwu agba, but the bandage must fall. Ka ịfụ ụzọ, ka ị ghara ịnọzi n'isi. Ụbọchị anwa ka anyị hapụ okwu ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi, mana nke a sị na ote ga achụwa n'Owere nchi na a ga-achụzi n'Owere mgbada n'ụbọchị ndị a. Ya gazie nlerecha vidiyo tụsarịa ndị ya dọnụ ka anyị gbaa ọzọ ụkwụ na anyị tụchazi ụkwụ na ka anyị wee nye ngozi ikpeazụ. Ya gazie. Oh,
N'ụbọchị tata bụ Afọ, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị enyi anyị all over the world, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị m na ezughị oke ama agba ogbochi. Ekwukwa m sị na distance ama agba ogbochi. A sị m ihe ndị enyi anyị ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, my children all over the world. A sịrị m n'ụbọchị tata bụ Afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị m na ihe niile ekwere omume ga-ebido kọwa omume n'ụzọ niile gbochiri agbochi na-aga akpọghị ya. Na ndị niile na-achọ ihe ọma n'ụbọchị taa, ndị na-achọ interview, ndị na-achọ mbuli elu, ndị na-achọ upliftment, ndị na-achọ ego, ndị na-achọ connection, ihe ọma dị iche iche, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ụnụ si na ihe niile bụ okwu unu ga-eru unu aka n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ. Daalụnụ.